Kọmishọna steeti a na-ahụ maka ọrụ injinia Ifeanyi Okoma ekwugo na ya nwere obi aṅụrị ka ọrụ si aga nakwa ụdị ihe a na-etinye n'ebe eji ọrụ na Akpaka Road Federal Housing Estate nwere njikọ wee pụọ na 33 Onitsha, kansụl ime obodo Onitsha North. N'okwu ya ka o ji eneneche ka ọrụ ụzọ si aga, Kọmishọna Okoma mere ka amata na ọrụ gọvanọ Chukwuma Soludo ji bụ nke ga-anọ ọkpụtọrọkpụ ma sị na ka ọ dị ugbu a na ọrụ na-aga n'ike n'ike esepụ aka bụkwana nke na-aga awa 24. Ngozi Obileri ga-eweta akụkọ a n'ebe o zuru oke. Kọmishọna ji ọrụ na-ahụ maka ọrụ ngo kọwara na ya bịara njem nleta ahụ ka ọ were mara otu ọrụ si aga na ya bụ ụzọ. Injinia Okoma gosipụtara aṅụrị na ndị ji ya bụ ọrụ ngo bụ ndị tek engineering na-arụsi ya bụ ọrụ ike ma na-arụkwa ya nke ọma. Ọ kọwara na ihe ọhụrụ ha na-eme na ya bụ ụzọ na ya bụ onye ji ọrụ ngo ahụ ga-arụpụta ihe dịka kilomita 4 tupu ọnwa Maachị afọ anọ n'ime agba 15 dịka o si kọwa. Ya bụ kọmishọna na-ahụ maka ọrụ ngo kọwara na gọvanọ Chukwuma Soludo ga-enwe nnukwu aṅụrị ma ọ bụrụ na ya bụ ụzọ esoro n'ụzọ ndị niile arụchala mgbe ekwesịrị ịrụcha ya. Onye ji ọkwa project manager nke Tech Engineering Limited bụ injinia Zhang Shaowen kwere nkwa na ha na-arụ ya bụ ọrụ ịgbaso otu na oge ha ga-ejirudebe ya siri dị. O keleziri kọmishọna na-ahụ maka ọrụ ngo na ndị na-elekọta ya bụ ọrụ ngo si na ụlọ ọrụ Ministry of Works nke Anambra maka nkwado ha na-enye ha. N'okwu nke ha gasị ka onye ji ọkwa dịka osote onye isi Akpaka Landlords Association bụ Chief Donatus Okpara na onye ji ọkwa dịka onye isi ngalaba ọrụ ngo nke ya bụ otu bụ Maazị Barnabas Onyekwere kọwara na ha nwere nnọọ nnukwu aṅụrị otu ya bụ ọrụ si aga n'ihu. Ha nọziri n'oge ahụ kelee gọvanọ Soludo maka icheta ndị bi na Akpaka na okirikiri ha. Abụ m Ngozi Obileri.